ifochakpi o ruru ofu ugboro n'ala Idu n'Ọba. O nwere nwoke a na-akpọ Ojadili. Ojadili bụ nwoke siri ike nke ukwuu. Ojadili na-etigbu onye ọbụla ya na ya na-agbakele mgba. Maka ihi nke a, obodo niile na-atụ ya egwu, mana nke a ejughị Ojadili afọ. Ojadili wee na-eche ihe ọ ga-eme ka ike ya wee gakwuo ebe dị anya. Ojadili wee kpọọ ndị obodo ha ofu ụbọchị wee na-agwa ha na ọ chọrọ ka ya nwa bụ nwoke gaa n'ala mmụọ ga-agba ndị mmụọ mgba, mana ndị okenye ekweghị. Ndị okenye gwara ya na onweghị onye na-aga n'ala mmụọ gbaa mgba ma lọta na ndụ. Ojadili jụrụ ajụ wee sị ha na ya nweghị Ojadili akarịghị egwu, na ebe ọbụla ọ gara na ọ ga-aga tụrụ ugo wee lọta. Ndị okenye wee hapụ ya wee mee njem. Mgbe Ojadili na-aga ije ya na-aga n'ụzọ ala mmụọ ahụ, ndị mmụọ wee si n'akụkụ ebe niile ma n'ọhịa ma n'ụzọ na-ewepụta isi wee na-esokwa ya n'azụ, eme ka egwu tụọ ya ma na egwu atụghị ya. Ojadili wee rute, eze ha wee kpọọ ya sị ya, Ojadili, isi na ị bịara ịgbasa anyị ekele mgba, ngwanụ ka anyị kpọpụtara gị ka ị gbaa. Akpọnyekwara ya mmụọ nke na-eku ọkụ n'ahụ. Ojadili wee were ofe aka tigbuo mmụọ nke ahụ. Mmụọ ndị ọzọ pụtakwara ka ya na ya gbaa ekele mgba, ma Ojadili merichara mmụọ ndị ahụ. Ọ bụrụgodị mmụọ nke dịka agwọ, ọ bụrụgodị mmụọ nke bụ mpi, ọ bụrụgodị mmụọ nke na-efe n'elu, ma nke sekasịrị ihe n'ahụ, Ojadili merichara ha niile. Eze ndị mmụọ wee ṅụrịa sị ya, Ojadili, isiri ike n'ezie, maka n'ihi nke a, aga m enye gị opi ị ga-eji wee laa. Opi a ga-egosi na ị bịara n'ala mmụọ wee gbaa mgba wee merikwa na mgba. Mgbe Ojadili ji opi a na-ala n'ụzọ, ndị mmụọ ahụ dutekwere ya dọghachikwere ya azụ. Mgbe Ojadili rutere n'obodo ya, ndị obodo ya nwere nṅụrị ọṅụ nke dị ukwuu. Mgbe ha na-aṅụrị ọṅụ, Ojadili wee kọrọ ha ka ya na ije si gaa dịka o si merie ha, dịka esi nyekwa n'ihe opi o ji alọta. Ndị okenye wee si n'ezie iwu nnukwu mmadụ. Mgbe ọbụla a nụrụ ụda opi Ojadili, a na-echeta mmeri Ojadili gara n'ala mmụọ wee merie tụrụ ugo lọta. Lions in my soul, every step I begin. Drums echo through the silent night, shadows dance beneath the moon. In my heart the warriors fight, rising like the fierce monsoon. In the heart of the savannah I stand tall, with the strength of those before me I won't fall. Every scar a story told, every cry a call. In this endless land, I am the warrior of all. Eyes of eagles watch from high, feel like thunder on the ground. Courage lifts me to the sky, in this battle I am crowned. Through the valleys and the hills, battle cries ignite the air. Spirit strong and iron will, in the struggle I declare.
Battle cries ignite the air. Spirit strong and iron will. In the struggle I declare. In the heart of